maka osita adịle mmanụ Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. gwa mụ Mike ọfọzọ banụ Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. osi igwe gị Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. ọnọma papa chiso Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. eze ọmọgodogwu egonu Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. Ọgọmmelụ mmadụ ya wọna mụ. ayo ije ụwa o ayo ije ụwa mụ egwu nne tilichi m nu ọgọmmelụ mmadụ nyawo na mụ ya ka mụ je bịa maka osita adịle mmanụ gwa m mmiri igwe oke nwanyị onye ọma na saụtụ na-ata anụ onye njibịa onye mụbịala abịala egwu ma gosi igwe gị dogunu onye ọma na South Africa eze ọmọgọ gaa n'iru ọgụ imelụ mmadụ nyawọ na gịnị moto ibele mmadụ nyawọ na ịnụ ego inyelụ mmadụ nyawọ na gịnị ụnụ ịlụlụ mmadụ nyawọ na gịnị onye nna tile egwu onye nna tile mmagamwo osita adịle mmai famili wodogwu ego nu onye ọma na South na-ata anụ odogwu jele ga na-alụnye ụlọ landlọdụ na Nsugbe osita landlọdụ na Delta ya agwụtụ n'ọgọ n'osita onwere akụkọ m ji bịa onwere akụkọ m ya kolu unu onye ọbụla wụcha ntị anya nụ akụkọ m ji bịa maka osita adịle mma osi igwe ego mma obi ile ọka mmanwụ mbosi ize n'ụba anyị ọsa mụ ibe unu mana mkpi na-eje ụka mbosi ize n'ụba anyị ọsa unu mana mkpi na-eje ụka onwepụta owu mbosi ejela atụ ụlọ ozi ọma anụ ọgbọlịa nwa atụlụ kaije n'ụka kaije awụju kaije atụ olu uchu ihu mama nene na atụlụ jụli ajụ o mesịrị bịa nke bụọ ọ bịala atụ ụlọ ozi ọma ma ejiri egwete o mesịrị bịa nke bụọ ya ka mụ na-akọ ọ gbọlịa nwa atụlụ ka anyị jee ụka ka anyị jee olu chukwu mama atụlụ nwe solu mbie unu kakọba na-abata fada macha n'ibe ọnọ ndị nwa atụlụ Chineke ka eji awụchapụ njọ neni mbibe wowe iwo n'otu ga ka nya si jelu ka masị echiri echichi n'isi nkọwa mee ọ bụrụ onye bụ ụzọ na-agbasị nya bụ ọsọ ọ bụ kacha ihu ụzọ ịchọ arụ n'ụlọ ụmụ na mmanwụ egwu mmaka osita adịle mma gwa m Mike ọfọzọ banụ onye ọma na South na-atara osi igwe ego
nwanne ma nụkọ n'ara Osita dele mmanụ nwa m Michael Fọzọ banụ onye ọma o si igbe ego ifulu mu yutu ndị YouTube anyị ejeli n'ododo gwagwụ maka ego na babọ Osita na onweli eze dị ifulu mu yutu ndị YouTube anyị Anambra West niile anyị jeli n'ododo gwagwụ maka ego na abọ Osita na onweli eze dị onye ọma Osita adịle mmanụ anyị mesịrị gwọ n'ọrụ ụlọ ọnụnụ ndị onye ala aka rili nneni Osita na onweli eze dị onye ọ ga-adịle mmanụ gwa m Michael Fọzọ banụ ọ ga-imeli mmadụ nyawo anaghị Lọ elu azụta enyi nwanyị gịnị Chimamanda onye ọma onye ọ ga-adịle mmanụ agbaala male mmanụ akwụ dị n'iru n'ezi oge ele malụ dị eletrik madam dejenu ezi nwa si ya la nwe bịa onye ọma Chimamanda atanụ onye Osita adịle mmanụ onye eje obodo daalụnụ agbala aka ibi enyi nwanyị onye ọma Chimamanda na-atanụ mama Chinsomunu kedị maka Chinaleme ndị eji obodo nanụ inwesi ka nkenele ezi mama anyị ezi nna iyọmụ ibude Michael Ọfọzọ ezigbo nwe nwere m anam mama ya mara gị mmanụ gwa maka Osita adịle mmanụ gwa m Michael Ọfọzọ banụ imelụ mmadụ nyawa na gịnị ya ka m oje bịa ibe mmelụ mmadụ nyawa na m maka Osita adịle mma gwa m Michael Ọfọzọ banụ landlord na Delta landlord na Ghana ijele na mmigwe odogwu ijele lụọ n'ọgwụ ịlụlịa maka ndụ anyị Osita gwa m Michael Ọfọzọ banụ inwere họtelụ na Nsugbe landlord na-aga n'onye ọmanụ South Oke na Lubele onye ọ ga-adịle mmanụ oyi m Osita adịle mmanụ eze ụmụogo dogwu ego nwanne Sunday nwanne Ọrụkanụ nwanne John dogwu ego Osita ijele ka nne ya abịa olugo ijele olibenu ọchọkọ nne ya se
ice ọgọmmelụ mmadụ ya wọna mụ ọmaka osita adịle mmanụ ọgọmmelụ mmadụ ya wọna mụ nwamọ Michael Fọzọba ọgọmmelụ mmadụ ya wọna mụ nwanne John Odogwu ego osita ọgọmmelụ mmadụ ya wọna mụ iri mmele mmadụ nyawa na gị ọgọmmelụ mmadụ ya wọna mụ anyị jelotenu onye ọma osita onye ọma isi mụ kene ndị oyi gị ayo dinga onye ọma dinga nwanna meke nwamma ihu onye ọma onye ọma nwanna abụghị onye ọma ibu igbo mama onye ọma na-asatụ gaa n'iru nwanna abụghị Odogwu ego dinga oge imelụ mmadụ nyawa na gị Lampadị nwanne m onye eji eje obodo na ọmaka Sunday nwanne m Chisom Ibeke anyị wee na-ekene Sunday Chisom Ibeke The Rock na Cape Town onye eji eje obodo nnọọ onye ọma Sunday gaa n'iru Sunday Chisom onye eji eje obodo nnọọ gaa n'iru oge imelụ mmadụ nyawa na gị amaka osita adịle mma ndị eji eje obodo nnọọ Sunday nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ egwu osita si m ụlọ otenyi anyị wee na-ekene Mr. Simeon Samuel Chikeluo ezinwa nwaala omikwana m igwe gold na Cape Town Simeon onye ọma nwasamalụ onye ọma igwe gold nwanne m gaa n'iru gold ka ịmala anya nwana lọ South Obile na Cape Town onye ọma Chukwu gozie gị gaa n'iru Simeon Sam gaa n'iru Odogwu onye eji eje obodo nnọọ biko lotele m aisante nwoke jue iwe si ka nkeneli aisante Okechu Asco G Odogwu na Brazil ya maara gị mmanụ aisante Odogwu onye eji eje obodo bili olu ụmụ na mmanwụ egwu gaa n'iru oge imelụ mmadụ nyawa na gị ya ka ma oje bịa maka osita adịle mmanụ Sylvester Nwaudu aha kai China import Odogwu ego nu nwanne Chiwado nwanne Ọsayodu akai kai Jesu tesi leve China import onye ọma sili nwanne m Odogwu iri melụ mmadụ nyawa na gị amaka osita adịle mma onye eji eje obodo nnọọ sile nwa ọdụ aka ndị eji eje obodo nnọọ iri melụ mmadụ nyawa na gị onye omoye bụ chi olu ụmụ na mmanwụ egwu potensi nwanne m potensi nwanne eke ebuchi nwanne eke nụ 1 million ubelive ike n'obodo oyibo osita si m ụlọteghị iri melụ mmadụ nyawa na gị ndị mmadụ nwalarọ be na-abụ enwelu mara obili n'ụlọ ya ka mụ na-ekwunu enwelu m enenie nwe ite ọgbọnụ ọkụ ya ka mụ jebe ọzọ nụ obere ọka ọkalụsi anịana m ọkalụsi
alụsị m ji bili akwa egwu gbagotenu n'ụlọ m na mmanwụ waigbo oke alụsị ajiri nene m iwe mmeli mmadụ nyawo na amụnụ maka osita adịlị mmanụ onye ọma Sunday Odogwu wala ebe atị onye ọma oji 50 m ọgọ nwanne m Sunday onye ọma na South Africa alebati okwu edonwu akụlụ na onye ọma Sunday Odogwu nwanne ogwu eji ọbụghị ike na malini na taba n'ụlọ ụmụ na mmanwụ Sunday onye ọma Sunday Odogwu wala ebe atị onye ọma South oke na lubili Sunday alụ n'ihi mele m bụ mmanwụ akụlụ nọ na South Africa ka ịzụtala ụlọ gị ya bụ Chidimma jele nwanyị onye ọma Chidimma ezi oge ole malụ uche dị nwunye Sunday onye ọma jele nwanyị onye ọma agba ala male mma na ahụ ibe n'iru nu anyị je kene ụmụ yene onwesi ka kene ụmụazị ya onye ọma Chinelo Obilini nwanne chi na-aza ekpele ya bụ nwa Sunday nwa alebati okwu edonwu oge imele mmadụ nyawo na gịnị ibe imelu mmadụ nyawo kwanaghị ya ka m je bịa maka osita adịlị mma ka anyị gbani ya ụkwa abịawa idele onye ọma Peter Odogwu wọbalị jọkemma Peter nwa ife obodo Odogwu ịbụ nwanne kene wọdị mfe ahịa alọ je ka anyị na-etile ego Peter nwa ife obodo wọbalị je gaa n'iru ike na Lagos gị ositasị m ụlọ oteimi ọgụ imerụ mmadụ nyawo na gị onye ọma iwe anyị Odogwu iwe anyị nwa fada onye ọma iwe anyị nwanne m Odogwu nwanne buso gaa n'iru iwe anyị landlọdụ na Delta bili ife anyị Papa Chinedu onye oge adịlị mmanụ kedu maka lọlọ gị eti okwu atonia nwanyị dị mma ibo ogo mmele mmadụ nyawa na amụnụ ogo mmele mmadụ nyawa na amụnụ onye ọma dede onye ọma fụrọ hemụ edozi ụlọ mgbasi onye ọma gọnọ nwanne m onye ọ ga-adịlị mmanụ iri mmele mmadụ nyawa na iwe si ka kenele gọnọ obi edozi ụlọ mgbasi nwanne alọ ịkpọkpọ gaa n'iru onye eji obodo nnọọ onye ọma Chinwe ike ọgụgụba olugo mụ na mmanwụ egwu onye ọma Chinwe ike ụbọchị elugo mụ nụ aka na-agbaghị eke n'ọnya kelaya arọbe na abụ m iwe mmelu mmadụ nyawa na amụnụ
dogunu ogi melu mmadụ nyawo na gị maka ositadele mma ụwa mụ microphone ọzọ banu onye ụmụ udenna odogwe udenna nwanne m udenna nwa afọ ọzọ ba olugo ụmụ na mmanwụ egwu ositasi m kene gini onye ụmụ udenna bilili udenna nwa afọ ọzọ ba olu ụmụ na mmanwụ onye jeje obodo nnọnụ onye ọma udenna nwanne m tirilo no onye ọma sirili bili aka na-emebi sọnge onye ọma n'owe gaa n'iru gị melụ mmadụ nyawa na gị maka osita adịle mma osita ọfọ ọzọ ụba bịasị m keneyi n'oge adịle mmanụ onye ọma sirili onye ọma sirili nwanne m sirili nwa chidekwanụ nwanne chinweze onye ọma sirili nwanne kene papa bụ na chi golu ụmụ na mmanwụ dị nwanne ka bilie ọgọ imele mmadụ nyawa na gị maka osita adịle mma ụnọ lụlụ mmadụ nyawa na ya maka osita adịle mma moto bele mmadụ nyawa na ya onye ọma alọye nwa mọ na-alụ nwanna lụlụ dogwe gị onye ọma na Lagos steeti landlord na Lagos steeti aka na-eme ọgọ gaa n'iru o ji visa eme ọgọ daalụnụ landlord n'obodo anyị alọye landlord na Delta nwanne benjo ti gbemmem oge imeli mmadụ nyawo na gị Sunday akwala oyo makena wewelu mmiri obuko dị mfe anyị alọnụ gaa n'iru onye jeje obodo nọ dogunu ekene nwa mma gwatụ kaije kanenu kaije zute kene na-abụ dị mfe anyị alọ nwanne Pita Igwe obodo iri mele mụbụ mmanwụ ya ka njanye kene onye omekene nwaọgbalị je n'ala otito onye ụmụogo egbu nne m nwaudekwe afichi nwanne m onye obodo eze na-alụ ngozi oke azụ dekwe oche odeke dị azụ nụ aka na-eme ọgọ gaa n'iru onye oge adịle mmanụ iri melu mmadụ nyawo na gị onye ọma bụ oke odogwu
bigi igbo oke onye ọma onye gwele nwa na-ekwe eze a na-ekwe eze onye agha ka ịkpọ nwata agwachakanụ onye ejeje obodo ngịnị ositasị m kene gịnị onye oge adịlị mmanụ onye ọma dani bili dani ụgbọrụ dogwu ọnwa na-etila ọra nwanne m wegie kalịla mosu dani onye ọma chifu bụ ọra ọnwa na-etila ọra nwanne m oge imelu mmadụ nyawọkwana gị dani onye ọma ọmaba dani nwanne m ụnụ olulerigo nnenu ya ka mụ na-ebe ositasị m ụlọteine udo gala onye ọma kirisi udenu o jiri ise m ọgọ dalụnụ kirisi nwude ọmaka ekeze nwanne m kirisi kezu ome ezi nwa mmụọ enwere ụmụnụ ositasị m keneyi onye ọma udejekwe utike onye ọma ilegbu n'udekwe ositasị m kenegini one more microphone ọva osi igwe ego osi ka nloteyi butiki onye ọma udekwe ilegbu n'udekwe odogunu oji akwa mọbụ odogwu igele kamya salibasa mmadụ nyawọnam ọgọmmelụ mmadụ ya wọnamụ maka osita adịlị mma ọgọmmelụ mmadụ ya wọnamụ eso mọgọ dogwu ego osita ọgọmmelụ mmadụ ya wọnamụ moto ogbere mmadụ nyawọnịa ọgọmmelụ mmadụ ya wọnamụ ụnọ ọlụlụ mmadụ nyawọnịa ọgọmmelụ mmadụ ya wọnamụ onye ọma Sunday bili onye ọma na South bili ọbada egwu onye ọma ọbada egwu ọkọ ngwọ aka mela mala melu munu iwesi ka nkene ụmụnne gị nụ ọmaka ọfọ ma nwanne yi nwamma ụmụaka ọfọ ọzọ vanụ ọma nwanne m nyoga adịle mmanụ ọmaka achụ ma nwanne yi nwamma ụmụaka ọfọ ọzọ vanụ kedu maka denisi nwanne yi n'ihi one more microphone ọvanụ n'oge adịlị mma o iri melụ mmadụ nyaawọ n'anyị iwesi ka nlotere gị chief Obi Okolo Chibụzọ Denis n'ogbe Obi village n'Ugbolunu Alozie Kingdom Ogbuechi nna ya lụgowa ọgbata obi ewa ma Farmers Kingdom ọmalọra na Agulere DEO Victory
of self and chairman children of pure water in Obolu, Delta State. When we see can tell all Chief Mrs. Victoria Wola Obiokoro and Mrs. Vivian Waneka Obiokoro. Logo oyoma olu mo na manwo egwu onye ejeje obodo na n'ugbolu ka n'iru oge imelu mmadụ nyawo na gị ya ka mo je bịa maka osita adịle mma wa mo microphone ọba onye ka nwanne m olu mo na manwo egwu osita adịle mma onye ma na South Benin Gomele mmadụ nyawo kwanya Gomelo mmadụ ya wonamo Fotokolo mmadụ nyawo nia Gomelo mmadụ ya wonamo Unalolo mmadụ nyawo nia Gomelo mmadụ ya wonamo Wamo microphone ọbanụ Gomelo mmadụ ya wonamo Onye mosita adịle mma Gomelo mmadụ ya wonamo Papa Chisomue Gomelo mmadụ ya wonamo Onye mosita ga n'iru Gomelo mmadụ ya wonamo Ezi nwa mmiri igwe ego sita Gomelo mmadụ ya wonamo